make my fire. Ah, yes. Chief. Chief Nwachinemere. Wokomenyi Ọha. Nwachinemere. Wokomenyi Ọha. Lady Chairman Abai Saleh. Now you could become Lochegenko. Yes, the arrival of Biko, here is the arrival of ADU Chairman Chief Don, Chief Dr. Don, Ambasso Zwoha. The President General ADU Abai Saleh. Abai Saleh, yes. The All right, please, without wasting time, please, we are going to call the chairman of this occasion. Tony Honor by Sebodote, Aya Wahade, one of the because after me members of the chairman of this occasion, chairman, Tadene, the chairman of this occasion, please, Ndebono, Ahmad Ndomo, Onokunule, Ahmad Onokunu, because Naikubiaduka, the chairman, Ndaya, Nayuku, Ndankono, Oya, who the chairman of this occasion. Naikubiko, Dadubadi, EDU chairman, Ndebono. Yes, sir. Please. Actually, for your neighbor, no. Now you could buy Sergeant Biko by Sergeant. Get a lot about by Sergeant. Chief Lolo, Chief Sir Michael I. Ibe. Daddy, welcome, sir. That's the chairman of the occasion. Yes, if I put the bear, God bless you, sir. All right, the guest, special guest of honor, please. Everybody, the special guest of honor, Biko, Achomana Basramea, is no other person than Dr. Emmanuel Udo Carlo Opai, Ikenga Buruburu, Ohafia, Ikenga Buruburu, Ohafia, Obai Sale Bikono. Everybody is the special guest of honor. Because Achomana Basaya, Wokomenyoha. Amadi Nulezera, Bikonde Bono, Yaba is subject to the height about the special guest of honor. Ane Mediko. Yes,
The special guest of honor, ably represented by Engineer Uduma Umabiko Onowebo. Please, Omega represents the special guest of honor. Yes. Ama behind the next level, please. Atomime, welcome Esendinum. Inyomoke, Onokwewo. Inyomoke, Onokwewo. Inyomoke, Onokwewo. Esendinum, Mommy Ka, you're welcome, ma. Welcome, Mommy. I may recognize the Lagunu no Webawa. Emalo Candino Maniga Bayaba. Oya mind you know special seat. Mommy, you're highly recognized. Anya Fualunu. Kano. Yes, I know Baduje. I fell for Nayamunu Namara. I know Hafidea. Please, I have my colleague here, my father, who is also working with me. In the person of an engineer, Okono. Because engineer Biao. Engineer Biato. Amrea Borogata. Papa Kasa. Biko Keleto Haneze, Gababi. Unuche, Amafozu, Mamman, Eluama, Mamman, Ikriko, Mamman, Ibinani, Mamman, Ediyu, Mamman, Iyoboke, Mamman, Mbrawa Kano, Mamman, Benaso, Mamman, Ugravo, Mammano, Mbazueke Kano, Anagale, Tanaganama, Omogifa, Ekwesu, Mogi Pendanda, Mo Panama, Anagala Malite, MC Dico, the Lana Frame Kelemo. Is in the market bag is in Pamoro Domano. I will be in Ibanya. And Masi Hambarigo Weji Popone Elda Opa Carlo Ha Omeperani Epere Mbazueke Peno Eldasa. Because I'm better now, Basile Luca. Our Father Jesus. I will tell you about Jesus. Abaside, I can let you Pachita. Omega Magama, Neoge Padae. You want Berita. Although to Zerayaka. Afonso say, Yalago Wade, do the rango Wayago, Oga, Iko Ife, a yoga Mapari Fobi, and Agabiga. Say, I found Uncle Becatata. And then Kalagani, Father said I get Poma, Imelagi Ajara, Abasidelu, Dabulonade, Etitia. Say, Olu, Janya. Akano, Namili Water. I police, I volunteer. All of me, I'll be Kage, I'll be Berge, I'll be Alpha Yucatana, and Anano, I would have Akano, Magoretade. If I don't mind metal, I'm going to talk Lanzo in a Basalia. Ka, Nezale Better, a bank buffer, Jesus Christ, wine. Amen. Ndakano second, amen. Amen. I can't control Jesus. I can't control Jesus. I can't. Memorane anani meyanke alela bale ya mi fedu ma ya na ba kuse also. I'm a jiku igbo weji ekwoku atoje the chairman of today's occasion for his opening remarks. My chairman, sir. Unuche, Amafosu, Unukwaniwa, Elama, Unukwaniwa, Ndodo, Unukwaniwa, Ibinokwa, Unukwaniwa, Akano, Unukwaniwa.
ntị unu kwewo ibiri nke Ikebuke unu kwewo Akụmba unu kwewo Ibituke unu kwewo unu adalede kan ọmụ ife obi ụtọ ụbọchị taa n'ọnwa ibe ndị aka n'ụzụkọta nnọọ nke mgbe anyị asị anyị mega Chineke ekele n'ihi na ọ ya ma ụbọchị taa nnọọ ya dị nnọọ n'ihi na Chineke anọnyere gị anyị ụdị mgbanwe ọdị ife mmetụ ọkpa aghara ọwa aka na-ezukọta gị nnọọ nke mgbe anyị asị Chineke imeele nara ekele afa Jizọs a nkele Ezeogo kawo onye emele kawo ndị Chineke anụ ụlọ kweniwo aka n'ụlọ kweniwo ndị emega ndị mmemme ugo ọnwa abụọ nwaosi ife ibu uche eji eme mmemme ọwụ mmemme ịfụnanya udo eye imekọta olu peace and unity ọ dị m na-eleghị mkpetara wee ike si na aka anụ rụọ ọrụ wụ ọkọsa ji ọhụ ya menyi ife ndị aka anụ jekwuru ya na-asị ha mmadụ dum soro ụgwọ ṅụrịa ọṅụ na-esi Chineke imeele n'ihi na imeji anyị ya bụ ibu nara ekele afa Jizọs mmemme ọnwụnụ si anyị asị ime anyị afọ udo nke Chineke n'ihi na ọ udo ọ Chineke anyị udo anyị mgbe n'ife na udo ịfụnanya adị mmekọrịta olu adị agamnihu adị masị ibe anọkọta n'ọnwa ife ya nwere oke anyị afa Jizọs anyị eme mmemme ọga nke ọma anyị asị ime ya bulie Chineke elu ndị Chinanyị eme ya emeghala eme ya Chineke nara ekele ya mere ife ndị uke ọnwa abụọ jikere ife eri dị ife aṅụ dị ife ata dị ọ bụla na ọkwa otu mmadụ mmezu onye ozugbo onye ọchịsara tebụl anya ọnwa prezident na prezident jeneral ka ndị ezekutiv ndị aka anụ ụlọ ụka anụ masị ụlọ onye ọbụla nọ n'ụbọnụ Chineke ife a nchibọ ezu mmadụ mmezu Chineke anaghị ekele afa Jizọs Kraịst wee nwaanyị a nkọtụrụ chairman aka rọwa ife iji aka doo ya kọtụrụ chairman aka unu biko ezileme ndị ụkọma na-egbesa ọjị antọ ọjị anaghị egbesa ọjị ọha ni owo ndị nụba na-ebe ọnwa ni o kwesị ndị aka nụ mara wọnụnwa amana si akpọle the chairman the president general ADU ọnọwa ebe ọwụne engineer Dr. Don Emeka Emery his secretary wụni elder engineer Aweko someone webe anwụma also elder chief Uchenna Mba and our big uncle Ole Udumekpa one webe anaghị ma ya na eziche anyị ndị nọ n'ebe ọwụ elder ụkọ ha mma na ọya kpere ha lere anyị ekpere unu biko awụ ọjị wife ncheka ya arụ ndị ụkọma abụọ ya sịa mmega ọjị unu ezie anya nye mmega ọjị ọwụ kwesịkwa ha eme ọjị n'ihi na ọwụ omenala ọjị ọlụ ya bụ onye Dr. Chief Chinenye Mba nọwa ebe Dr. Chief Chinenye Mba nọwa ebe ọwụ nwa ukwu aka anụ nọrị mba ofesi anụghị eme anya na-ahụpụsaje unu biko ndị uke abụọ ojii kantega anwụnwa the president general Eluama Development Union in the person of Honorable Chief Kalumba Oriakọ ọnọwa ebe ameje mana ezicha anyị ndị bịa n'ọwọ ojii ife nchega ọjị ife ndị iche ichega ife Ezeogo yara ndị ichin ihe ji agọzi anyị tama wee ji afụ ndị ichin maka mmanya unu biko asị ọjị bịa hụ ya mee anyị abanye kpọmkpọm nke ọgọ ha ni
agbaghị anahụ echetụ ọnwa mgbe ntụ ndị inyom oke wọkwezian ọnwa akpafinyewa nso edịghị na mmiri wọdịama ọ mgbe ya na ifuwo ekele mgbe ndị ife ya mara ebe ọ nọ inyom oke pon inyom oke pon ụlọ okele aka anụ Mbazo oke unu kwewo isiri aka anụ unu kwewo ukere agbo unu kwewo mbazo oke unu kwewo ụzọ aga aja ụzọ aga ala ọwụm ọwụm afọ akairi aka ya nụrụ igwe ọkụkọ mbeni olubaja esi a na-eto anyị nke ere anyị ekwejuru anyị n'agala ọnwa bụ ofe eri ife abụọ ọnụ ọnwa anyị iwu igurube ofe ubi ife na ọnọdụ ezi mba unu ọbịara na onye nwe anyị gozi unu ọkpa unu ji bịa ka unu ya ezikwa ala ka na iwo inyom oke ka ha nkụtụrụwo n'aka ndị inyom ọma na-ezi ọdụ ukwu aka anụ nọ ha na-ewe okeleghị angajekwa nkọ ndị chine anọ asị ọjị bịara ha addresses and good messages ọ ghara ịtụtụ ebe enwenwa eze ogo aka anụ enwenwa onyiri egbe enwenwa ADU president enwenwa special guest of honors ndị ya kpa ịtụba n'ụka hamsha ya ishi hamsi the ADU president Họkpaịtụ ụka goodwill message. Unu chee amafozu kweniwo Ichilakano kwen Mgbawa kwen Iyomoke kwen Akụmbawuke kwen Adịntị kwen ndị a mkpa oku unu abịala na ọwụ ife obi ụtọ ife ni Chineke ekele si ambido afọ ja iye ife ali rusi ugbu a yarifo ha yali eme ile nke anyị wepụsa ya anyị asị Chineke imele ọ ife eme na-aji gbakọta ebe ọnwa n'ịta dị nọ ya ma achọ m nwere ohere ọnwa anyị kelee ukere abụọ Akụmba wọrọ ndị nwanne wọnta adị ntị ndị mmekọta sị wọwụ akụdị akụdị kweniwo aka m nụgolu unu akụdị kweniwo ikwu eziokwu uke ọnwa abụọ onwere ife ome mmige eleghe mmadụ na-eji ekwere si akụdị ha ebe ya mee anlendụ unu anya aka anụ lendụ unu anya akụdị ha ebe anụ unu anyị bụ ife ukwu janwala nkwu ifu malaghachikwa mekele ndị dum anyị kpọ oku bịakọtala m ama m sọtụ unu ka n'ụzọ achọ m ha m gwere ohere okele Chineke anụ wọrụ ọrụ dị egwu ọlụyom oke ihe ụmụaka unu na-agbalị Chineke a na-agbachakwa unu mee afa Jizọs
O nwere Igbo olu a Bible Exodus of 14:14 ebe ọ Chineke si ya na-alụrụ unu ọgụ kama unu ji nde udo unu. Chineke si ya na-alụrụ unu ọgụ kama unu ji nde udo unu. Ya mee ekelega m ndị aka mere weji Chineke na udowo na-asị ha Chineke gọzie mmadụ dum afọ Jizọs. Anyị abịala iri ji, anyị abịala ịnye Chineke ekele. Ekwereta m ike sị ọ ya gaba na nzụ ama. Ọ bụ mmadụ ma anyị ji bịa, anyị eji ya ala onwe onye ọbụla ọgwụ ya akpọ. Ada chọrọ m gwere ugbu a mekwa anyị mara sị ya mee ya aka anụ ọnwa na anyị n'ime ya unu mara sị aka Chineke dị ya maka agasị aka ya dị ya ọ wụ ife ha dị ukwu emele. Ndị ozi Chineke dum buga n'ikpere akpọkwu ọbasi dị elu. Ndị ọlọdụ mbuga n'ikpere ndị ete mmanụ akpọkwu Chineke unu jishi ike. Ọ na-ahazi ekpere unu, ọ na-ahazi ekpere mmadụ dum. Nọ na-asị onye min lụọ jugojugo ike Chineke ife ahụ ndị na-elege ọra gị ahụ unu ya afọ ya dị mfe. Ife ọhụrụ nke anyị egwekwere afọ Jizọs kaanị. An kpọtụrụ na AGU president aka ma aka ọnwa na-adazighị ụda anụmanụ ikpe onye ọdụ ọrịrị aka ọzi ụda mee ndị satisfied. A kọrọ ya n'aka ndị Chineke n'ebe ọwa anyị ga-akwa aka wọkpụ gị n'ọnụ. Praise God. Anụmanụ onyinye ebe 2 unu ndị aka eku ya elect o ji ma mkpọ ibe mmadụ zunara gị ife ya ji edowe ọrụ ụlọ ọnọgọ na-akụ akụ ọya woji ojigo ọwụ onye ọma mma na ọya ji. So your highness, as your goodwill message, you're welcome, sir. Mbazwege mmamaniwa mmamajimajikwa kwen elomagwe kwen amafos kwen ikiriko kwen ibinuku kwen ayamobalene amakpa ịtụnwa mkpụrụ ka atọ kemgbe ikele ozugbo anyị kwere n'isi tadịnị wanye ji ndụ achụrụ aka nụ aja ekeleta m unu ike efe onye mere chi anyị efuola izukọ nke gị ha bịa mepe ugbu a. Nke m abụọ akpọsa isi anya ndị dị mmụọ akpọkụ n'afa Chineke mgbe o gwezuga aka mmụọ ife ọjọọ. Ọ dịghị mma na akpọkụ Chineke anyị anaghị eme ife ọjọọ. Onye MCC mkpa amajọ mmanya ndị aka n'obi anwụtụ nwa ndidi nke ha tụrụ ife ọnụ nke nta uchi abụọ ọmgbe abalị akabaka onye ji n'ife nwata gweli aka elu, onye ji n'ife ahụ nke ya gweli aka elu, onye onwe ya na-anọkwaghị nwayọọ onwe ha aka nị n'ịnyịnya aka nị na-ekwe ha ihe gweghachikwa izuru ikpe mba dị nwa mfe ọ dịta mfe ike wala bụ ule gagacha obuje kone ya konye dụrụ ya kpem adịghị anọ na-akụ ya ife ji n'anya ugbu a. Ọ dị nwa mma imefu okporo ga-eje zuru ikpe mba bịatelele kụ ya kụ ikpem
ya naanị na-akụ ya ọ dịghị obi ụtọ anyanwụ chalenji nwe arịrị anyị ga-anwụ nne ọrụghị anya ọnwa biniko anị bata mgbe adịghị anya ọfọ ọnwa nke nta efe ọha anị dị n'ele ọ dịghị eme Chineke megbakwa ya ihe oyi jara aka anụ ji ezukọtakwa nnọọ mmemme ọbụla gị ọhụụ awụ ha awụ ziawa eje eme aka anụ de aya n'ụbụbụ ọma ife mkpa ụlọ na-etuterere ya ahịa esu ọzịa nkeleta ahụ aza ya esu ọzịa nkeleta onye sịrị ya wee zi anya ya sị anya na eri ji ahịa esu ọzịa nkeleta onye anọghị ime eli mmadụ ọgọ nkọ kpa abụọ anyị ga-eme anyị na-evugo ugbu apụ onweghị nke akpali ife gbasara maka anụ ya ọrụ ebeghị anya wọjụ ahụ webekwa anya chọwụrụ a na-asọpụrụ nne nwure ya ife nọ n'ite ofe n'osi onye onye asọpụgara nke kabarịkwa nke aka ma amaluwe afụ obekwa agbabasa ji nke ọnụ dị kpemkpe ya wụrụ ọ dịrị aka nụ mma eke ya ọ dịrị aka nụ mma orie ya ọ dịrị aka nụ mma afọ ya ọ dịrị aka nụ mma nkwọ mbabe kpen ankọtụlụ n'aka ọdịnele ga ameba mmemme ọmata nne mezie ndị aka na ya eduga ma wele ga-eji akụ aka nnọọ mmekwe ya aka mmadụ n'ịka igbo ụka akụọrọ ya aka mgbe eze ogo ya na-ahapụsị adị eme pefọm ya ga ife iri ji n'ihi na asị m nkọgụ wi meseji ya aja aka ipu ya ome ha pefọm iri ji ana lọkụ my brother ndukwe okuru ndị otu ya awa ọbịa abịa mee pefọm the first ifeọma mgbakọ ejie ndukwe ibem okuru ndị otu ya bịa oke biko asị ọjị abịala ndị afụle m ọjị abịala ya mee amejikwa igwe ọma eji ekwu okwu anaeje ya mmanụ ya ọjọọ ma na ọmala ife okwesị ome obu eme ya mmegbe ọjọọ ma anyị ndị ụkọ wee kusa ndị ya abịa ejini ndị aka nụ na-eji anyị ji bue haleluya Your Majesty, ọjị abịala. Onoche Amafozu when you walk Manfre when you walk Ikriko when you walk Ibinanuka when you walk Mbazweke when you walk Ugwanele when Unubiko Ibanka no Omale Awaji Oya Omale Chikota Igbo Igbo Sale waje na wasale Oposa Ndakano Nduko Steganayin Ndediyu Inyomoke Umangbrawa Ndedum Mene mo ya bo Ana basalen Ana basalen ndogo Ana basalen ndeno moto Ojo wego basa Ansi mbaye ataya
Aya dịrị anyị mma Eke. Aya dịrị anyị mma Orie. Aya dịrị anyị mma Afọ. Aya dịrị anyị mma Nkwọ. Ọ mmemme udo. Ọ mmemme ịfụnanya. Ọ mmemme dị otu. Akanụ ya dị otu. Akanụ ya dị udo. Ọ bịara nke m abịagwara m mgbe ọrụ ngwụgwọ ya apụ ya mbe kwenewo na mmatụ ya atọ nke a newo eji eke a edowe anyị ga-akụ aka jem kwara gị aka. Thank you eze anji atagasị ọjọọ ma na mmatụ ndị akpaka ndị ụlọ ọnọkọ ụlọ awome ekekwe sorry ekekwe asịmị ndị nlọkwudalela ahụ ọma ọjị gagasatun akụghị anịmụnụ 30 seconds 30 seconds wana ejikere ama na ndị dignitaries kalaba n'ebe amụma Reverend Steve Ojocha ọnụnwa okpuru Canopio ama na estate manager akụmakalụ ọnụnwa Canopio ndị chini isi ogo ma anọ ndị eji ekologo nọwa eji ama afọ nọwa represented by Prince Onwukwe Olu ezie Ikiriko nọwa ezie ndị odo and ezie Idina nọwa ndị ezie Kani Akpaka Ekekwe oh sorry I think on Mbafalo Papa Chief Akumudo sorry Chief Akumudo no wow awe kekwe aya wi fan noga ana we kekwe ndo bondia ndo bontega ga oh anda ka una ko ya me anum ono awa kando mawo ada ndeke kwenda sia meikiri unu meta ya loku na loku Thank you very much. I will let Omania
Oya wani to send a chance ni na the chairman of this occasion for Sir Itirio. Member one to no time. I'm a local Asia ndukwe ibem. Ha okurundo tuya. Ejogo ya bia anabasa mmemme nke mbụ nke iri ji ọ nne ndị ụkọ ya eji akwado ya. Thank you gasaje na ọkpata unu ike awunu eje kuru eje chọ ike ya pụta unu che odawukwu kwen unu che nnukwu kwen unu che odo kwen unu che ịkpan kwen amapozu kwen enomekpere kwen odobiogo kwen uchuoke mewo kwen akode kwen akumbuke kwen adeti kwen ebiyu kwen iyemoke kwen anyị abịala ndị ọnọ n'ebe a ndị eze ukere nwe abụọ ma akụ mba ma adị ntị n'ihe nọ n'ebe eze gburugburu ndị adị ntị onye na m n'aka ike ngawo ndị ụdọ nke nọ n'isi nkọrị wụrụ ekele ogo onye ibi na-abịa nke nọ n'aka ibita akụmbuke ezi akụmba nke nọ n'azụ wụrụ ezi ekele ogo akụmba onye nke ọwụrụ ụdị traditional prime minister akụmbuke anzu ezu onye mgbede ukwu amfu izu franchege uka nwa abụọ anyị ga-emelega mba anyị ga-emelega anyị anwụ ezighi na afụfụ anya anchi udo mgbasa anyị akagharị asị anyị eri ji anwe mkpụrụ anyị eri anụ afụ ndị ọwụ siwa anyị eri ya asị amarịkwa ma oge onwe ka n'ibe oge enwe ọwụ ike nga aribita ọgwụ onwe ogo agbanyela ọgụ alụpụ ya asị eri adana m eri ya ọya ma ji pụ izu milion manyị iko manyị na-eme ya ampụsị ogo nnafụliji anyị bụ ebu antụ afọ ebe antụlụ abụọ nkumba bụ ndị anyị ori ọdawa ukwu ebe antụ ji anyị bụ ebu mgbe a na-asụ ndị anyị ori ma aka ọnụ ma ndị ekologo ma nwa afọ ma ndị ụdọ m ibina ọbịa na-epire maka ebe ọhụ anaghị afere anaghị akwụ ụgwọ epere ya ifeanyị kọ maka olomere nri onye gbalị anyị kaba nri ya eme ukere abụọ ebe ntọ ame nri ebe ọhụ ya kwụsị ife asịkwa eri ji adọmarima onwe ife emeneta nọ anwụ na nwa acha o mgbe ọ ta ji ọ na-ele bi na bụla ewepụ asị ọgwụ akụ dị n'ogo ọ naghị erolo onwe ife anyị ejighị anwụ ndị eji okporo anwụ nta nwere ime onwe ife anyị egbu onye na m na ọ dibịa nke ọrụ n'ebe mpọta anwụ ndị azụ na-apịa ga-etolu ndị mụ akwụkwọ nwana nwa dị ese nwana nwa akụmba ga-eche ndị mụ okporo ogo uke nwa abụọ nwe ya ọya eme jikọ iji anyị bu ya ọgba dịle mkpata gị ike ezi akụmba keletụlụ mba azụ eke Onyerebe mmama na eku ya eji adị nta kasa ba ha lefe dumo ọwa nsị ọnụ ga-emenwa onwe ife ọdụ akụ dị ese ọwụ ọnụ ga-emenwa angụzo se aka nụwo ifu aka na ịlakwa azụ ọdụ onye chọrọ ịla azụ jee oke ọbasa ji chile ya jere oke ọdụ jee daba ebe ọ ya eje ebiri obi asị akanụ eleguru ji kwanyere anyị ugwu maka ugwu ifunu kwanyere anyị unu bịa nọkọta taa si ha mee mmemme ọnwa unu du anyị ha unu du anyị mee mmemme anụwa eme ọnụ abụọ asị
makwara ndị omenaka ọ dị mara ịkpọrọ ọtị ọdụọ ọtị agwụle aji onwe anyị chụọ aja ọtị ya dị n'aka anụ akụ dịji onwe chụọ aja ọtị ya dị n'aka anụ maka anyị sị onye ọsị o mepee fọrọ ukwu andị 800 ọhụrụ awụrụ iment ọgbanye ebe ọwụ ebe ya aka anụ ma eji ogo ma onye na-egbe wụọ nọ ekwere sị ọ dịghị adịnị unu emele ọ dịkwa lụgụ nnọọ unu emele ka a na-enwu akpaja anyị eze ogo the royal emergency eze ogo Akanụ Ọhafịa onye eze ekwe ekwe ọwụghị ikike gị eyi ike ndị ichi na Akanụ eyi ichi ike mmadụ dum biko ikpere ya dị alị gbasata ọtọ nke nta abalị isi ihe ji ya ji riri Akanụ ga-apụ ya sa bịa tụrụ anyị nzọ onye okenye onye na ya wee eze gasa ya Mbazo Kano mgbe ọnụ akari mgbe senator elect His Excellency Orji Uzor Kalu mgbe obi onye ya nọchi anya ya in the presence of Prince Emma Nwosu the sitting senator ọyawu mgbe ọbaisa ankụtụrụ ya n'aka ọbịale kan anịkwa ndị uko unu chen Ifeanyi Okuliza eze ogo eyi onyere egbe Ifeanyi Okuliza ma eze ogo ma onyere egbe ndị ọnwa nwa Akanụ bụ ọsọ ya biri anyị ebiri onye eze ekwe ekwe eji ukwu ire onyere egbe gị abụọ nnafụlule na-eji anyị ndị ahụnụ tụrụ ya nzụ ndị agọzi anyị ka Onuche Ozama one Ezama one Ikriko one Utuoko Kanawa one Mbazueke one Ugwalebe one Akumuke one Adintuke one Injamoke one Mbawa Kano one Igbo one Onubekon audio record Memambia Memomrale Ọwọ́kwàhẹ́ omenala Igbo omenala mpaghara nke Afrịka zere Ivory Coast rusa Ghana rusa Togo bịaruo Nigeria iri ji omenala ndị mi na-emerekwa ya fe mmadụ ukwu nkịta ya ife ọza nganga akpa ya elevishọn ime ụlọ gị edebe ọdị onye asụrụ mbere ama ya wụrụ ọsụ asị ji nwa ọmanụ ọtọn ọzọ ọkpụrụkpụ ọzọ azụ ugwuzi ọzọ agbaja ọzọ ebe ọwụ ahụ ekwe maka Ifeanyi ji pụsa ọyanwụ nke anyị ọwụ odobala anya ha mgbe mkpụrụ ọzọgwụkwa gacha mgbe mkpụrụ nke kama na-uru aba wụ omenala ọnwa nganga ọnwa akpara mgbe mmadụ nsọ asị
anyị ga-eri ji Akanụ mesụwa onye ọbụla n'ụgbọ ahụ nke ọnwa abụọ ịkarịga m ike Akanụ akwanyere gị ugwu ọgụ ndị ụka eriga ji enwụọ gị isi anyị ga-eri ji jeeta na ebe nke ọnwa abụọ Akwụke adị ntị wọme ha kụnụ ike ọkwọrọ ebe aka Akanụ ike onweghị ife azọpụ ahụ ụwa mbe onyerebe nke onyerebe elekt ọnwa ememe unu si unu mere elekt Ọktoba ememe unu megharị Ọktoba nke elekt unu wepụ ya ọya mega bụ confuse unu bitu ikom onyerebe ji anya ọnwa ọkwụnụ chọọchị adị n'ala nkwuzi abụọ nkume ndị anya orie ji anya ọnwa bụ abụọ ji anya ọnwa dị mma ji anya ọnwa bụ ebu mbe mkpụrụ anyị ga-ama ji anya ọzọ ndị ụka ọnwa anya ma ọzọ ọya wee omenala ọya wee tọsị ji nzọ omenala ọhafịa atụsị ji nzọ ọ bụ ekpere onyerebe thank God tọmagebe awụrụ onyerebe ịnọdagharị nke ọrịwa n'ekuku elda elda gbere ji ọnwa na-enwe ọbasi dị elu gasị Akanụ sịkọ ka ga-emele anya ọkọrọ iji anọghị ya atụ ma emepụga nke fọlị awezegwu mgbe mkpụrụ ma PG enye chairman of the occasion PG bịa PG special guest enye chairman of the occasion unu biko ọrịrị biko zikwa ọbasi dị elu elewere ibu ya ezi Akanụ kelega ya njikọ iji ọrụ m dị nwa nke nta ọ dị mkpụmkpụ ọwa abụọ nkume alele anya azụ anyị adịsakwa onye bụ ego anyị mba eke ọrụ eke ọ na-abịa eriri Akanụ ji oji ogo wee onye ekeghị ọrụ ife mgbasịa n'iri ji federe na onyerebe bịa righara Akanụ ji yọsị Akanụ ji unu ọbụ ebu ejirikwa aha gị ya gacha mba ịbịa letu ji bụbụ dịkwa ibe biniko azọzikwara abịa m eriri Akanụ ji ọnọga ngide m ime iri ji ndị ọha ọgbazierewo nke ụdị mba eherewo apatumiji olu ọgbasi dị elu alaghachi arịọgụ mgbaghara ma nwere ibe azụ ọlụda alaghachi anaghị ekele si mgbe azụ ọ bụ njem asị gị biko ma anyị atakwa atara aja ankọị obule nnọọ isi ọnụ ihe bụgụbụ ya ozu ndanda obi ụtọ dị anyị anchilasara ya je ekele asị gị lele ụmụ Akanụ ibe ibe nwanụ ha nọ onye kụ ha ọkụsa biko Chineke akụrụ ule anja azị ọgbọ nwa ala ha rụrụ ọrụ fụrụ nrụ ịdị n'otu nrụ fụnanya nrụ ọganihu biko gwa onye zụọ besin were tee anya olurolu onye dumesi n'ifeọma dị ya mma ayọrọ ifeọma bido ọma arịrịọ nwa rịọrọ gị biko Chineke ezi anyị ekpere nwa ọ dịrị anyị mma eke dịrị anyị mma orie dịrị anyị mma afọ dịrị anyị nkwọ a nguzozi oge azụ ife dum gbasịa n'omenala njikọta Akanụ ya na-ezo anyị azọchie
ya bịa azọ nke adịghị mma anyị eji ya ụdọ ya obe atankolaba ma ọ nwa ngọzọ nwe ebe ọnwụ nke ọbịa akpa ya sị ya kpa akpa ya ekwe a na-ekpa ihe ọnụ olu anyị nnọọ onye na-ekpa ya ya n'olu ya mba agbasi dị elu nna nwa ji kpe ọnụnọ ya dị afa Jizọs mbaazụ kwenu unu biko omenala ji anyị ọnwa apụta ike mgbe anyị akọghịkwa aka ọ ya ebu ebu elebe o ji bu ya na nwa nke aka ya aka ukwuu otu unu anya ọpịa akụwa ji isi iso ọ dị nwa iso ọnwa eke ọnwa orie ọnwa afọ nye ya nkwa ga-ejelu agụrụ ya gasị ebe ọrịa ya ọgbasị dị elu ji kebe ife dum ekologo amafọ ndị odo ibina elu aka n'ụdị mmen kwenụrụ ndị nwa mme na-eji ọdị ụtọ akụmbuke eji akụmbuke ọ dịrị unu mma eji adị ntị ọ dịrịla unu mma ansị ife dum unu kpatụ aka ọrụ dum unu rụra eleghị unu ụzọ aka n'uri aji anwa eleghị nri akụ unu nri anyị ga-akụ unu anyị adịrị anyị mma eke anyị adịrị anyị mma ori dị kawa anyị adịrị anyị mma ori anyị adịrị anyị mma afọ ya adịrị anyị mma mben kweliwo mba ọzọ kweliwo ankụtụrụ na-eji ya na ndị bịa ndị nabata jiọma ankụtụrụ wọ n'aka wee mekọwale ezidamani si sinetọ the city senator ọjị ụzọ kalụ nọ ebe o duye Prince Oma Nwosu ọnọchi anya ya anya fụgbale Jay Martins ọnwa mụrụ ali anya ebe ọya wu onye the present governor appointment a special advisor on tourism and entertainment. Unu chisakwa ọnwa abụọ ga na-aga chi ọnwa atọ ga na-aga ụmụ nwanyị ambịa n'aka akwụkwọ asị ya ndị arụ Chukwu echetala ike ebe ọrịa eji nọchi anya si ihe onye ọhọfịa jetụ so antụara onye ntụrụ vootu mgbe ahụ ya wụrụ Honorable Ibe Ọsọnwa ya je nọchi anya ndị Aruchukwu soko Ọhafịa Federal House onye nọchi n'anya ya ebe ọwụ ai ọnwụka ndị dum nwaanyị mkpa afọ mmadụ atọ ama anyị gbawa igwe eji mba azụ eke unu kwenu onye Megan anchor this ceremony ọ na ha agbalị achọrọ m ha ngwere ohere onwe anyị meekwa ha anyị mara sị ndị dum onwe anyị ọkpọ ọba afa wụọ n'ọnwa maka elege ebe ọrụ onwe gị bi mmadụ ọyị nọhụ onye mgbe ọ bụ ụzọ kpọọ His Excellency Distinguished Senator Ọjị Ụzọ Kalụ o kwesịrị ugbu a ha ekukwe ya nwukwu aka anụ unu amali femenji ka ifo ọ bụrụla anyị mkpa aghara ukwuu ya mee
ọ dị nwa anyị ọ bịarugo onwe ya ya dụghị Nwukwu Akanụ onye ọ mara ya nọchisawuru n'anya ya ya sị ọ bịa nọchisa anya ya onye ọhụ wụ Prince Emma Nwosu ọ nwekwa onye ọdụ ọkpa afa ọkwa Nwukwu Akanụ nwa mgbum oke mmadụ anụla afa ya ụwa dum ndị Febụwarị ajụpụ ndị lebo ji afụtụ nwere onye ọwa anya komifọmana mahadum na-ejegharị nwa aliwo wa na-anụkwa ọha ntị ankpọ ya nwa short form elo ha n'ụwa dum ji mara ya J. Martins ọ nọ nwa onwe ya mgbe ọ ya akpa ya ụka ndị ọha mara na-efu ya ya gafekwa ya mekwa anyị mara sị Nwukwu Ọhafịa nwa eji eche mba nwa nna ya so ụzọ Igbo Honorable Ibe Ọkpara Ọsọnwa ọ nọkwa nwa maka oduyi ndị ife wụọ ya ekele tụba mba ebe ife dum emega elega ya eme ibe ha dị mma mbukwu kweniwo biniko ha Prince Emma Nwosu Keletu on behalf of His Excellency Senator Ojiuzo Kalu. Unuche akama mamano. Unuche mezweke kwani. Ukwame kwani. Akumba kwani. Arite kwani. Ofilimaze mamano. Makanda mamne amaza. Prince Emma Nwosu. Amoya Akanụ. Amoya Ndokoro. Amoya Ọhafịa. Amama Akanụ. Ruo Ndokoro. Amoya Ruyozio. Unamala edwimini. Onye edwimina onye edwimo ozima na-atụ egwu. Abịalem. Mgbe mgbe ya akpa ụka ma akpa ya akpa mbebe mmanụ anaghị eme Jematin Cho Akanụ mamanu Ndokoro Kanụ Una mahalese anyị de won Lagos anka nomba nsa ando na mbido lwakwa anya na alwa steady onwe nka ya amagi omerale anya musatu ya oh asimole pa kamera ya obi di moto elwa ibamum maka before ga pakwasi go wonye owaduma n'olu ya onwe beja apụsa and that I'm very happy more wonye Ekelogo Akanụ Ọhafịa oya me mgbe wozi mozi osi onwe ozi ezisara m aga m travel abai samwa ụtụtụ mose for ife ozi ru n'ụlọ so ama abịa oya mekwalu nji bịa even though maniga anụm anọta aka but ozi ọbụla gị nwo amezi anwụ ugbu a anyị gịdani ga-ekwe nkwa echi ga-eme
nke ọbụla mkpa ha ya emekwa ya ugbu a. So ekelele m unu kan. Maazị Eke unu kwe nọ ọnwa ile aka akpa ozi unu amaala chọrọ ya n'ugbu a Akode Oje Martins ifunu furikwara ime ife ome unu cheo uwoyiri kwenwo akanuku kwenwo afia zama gwen onye dui n'anya ozi ọwụ onye unu ndị dui ozi ibe ọkwa na ọsọ nwa ọsọ arịọrịọ tunu ọnwụ biko unu asịkwa ya bịaga onwe ya ozi ọrụ unu ọdụ ya Abuja ọ ife ya nọ ya ekwu nọ nkwa ya ị ga-eje eje ozi ọhụ nke nwekwa ha na ọhafịa alụ ọhafịa nke nwe isi oge ọbụla ele isi oge ọhụ ọwụ kama ha ekele tunu anje akpa ipu mgbe o kwesịrị according to the chairman will do the necessary ọhafịa kwenewu. Thank you very much. Anya abịadịkwala amaghị Helen Kalu Okorie ọsị ndị Chinaka na ndị Akanụ egbere nke omeje ankụtụrụ ya n'aka. Anya abịala amaghị mmemme elugo kwesị unu mere akwasị abịa mmemme mgbe eri mgbe ha lapụ so anya ndị aka eri ọmanụ ma ọ gosi mgbe posịba ji ọdị n'ebe ọ nne ife ji gbatụ mme ife ji mega n'efe ọjị dị asị onyinye ebe elect ọya ya bịa agbasu anyị ọbịa egwepụkwa ji ọnwa anyị ọka ịdahalesi mgbe eri ji gụma ya eriri ndị aka n'uji so your highness anya bịakwale okpokorogo ya nọ emeje Ichinaka na amalele wa na-eji eme Ichinaka no erikwara Akanu ji ni na ọwa Ichinaka no biniko angba igbo mgbada azia nduje eziogo ya je eme omenala etosi ji nso mesịa ofu afọ onyere ebe ga na mbachi iri ji enweghị mgbe ọpụpụ ibe Akanụ menju ojidikwara gị ya gakwaghị mba ya bịa pụpụ dịkwa ibe ama gbasa nzọmụkwụ ya ọrị ji jụọ ọrụ etu a ife dịrị me na-enwu ịbịa letụrụ ezie ji dapụpụsa ịbịa riere Akanụ ji nje abịakwa ọdụ ameku ndị ife abịa masụ ọnụ bịa ndị Akanụ na iri ji nke ọmbịa sọpụ ọkpanwa amemegharị nnọọrị nna m ukwu gani mba ji na-eme ya biko ndị ọzọ n'ike jio anya fịapụwa kpụrụrọ eji m 10,000 naira atụkwasị ya isi eziokwu ji ndị Akanụ bụ ebu biniko nri ya ji onwe adoma rima mba azụ eke mmamaniwo Your Highness anya anụkwa ebe ka ya eri na iji ọnwa adọma rima o ririla anyị ji unu na ife ọkpa afa ya yara ife onji aka ankụtụrụlụ ya na aka nile onye ọdọm ya lọka ugwu the chairman of the occasion in the person of Chief Ibe ọya ya bịa eriri ndị Akanụ ji ugbu a ya jee eriba anyị lọkọpụdịkwa the special guest
Akano unu kanyo. Akumba unu kwanyo. Adinti unu kwanyo. Kano memuru ji kpọkọta ime ha amara mkpa udo dị n'ọkpọghachi udo. Onye ebe ya kwadoro anyị sị ọrụ si anyị udo enye dịkọta otu. Onye ọbụla hapụ aka ife adịghị mma gị fụ eziokwu ga-ekpura ya. Maka ndị ọbụla nọ n'eziokwu enwesị ife dị mma. Mee na-asị iri ji ọnwa a na-eji 50,000 naira iri Akano ji ka. Uncle Tony Chairman, thank you, my chairman, sir. Thank you, my chairman, sir. Now, point to Megane for Jidewo. On them, you are popular with the special guest of honor. And Mebuzako, Chief Ezichi Carlo, represented by Honorable Chief Carlo Moriako. Obiame nke dakwale for the government here. Oil special advisor, general manager. Very good, very good. Unuche, unukwewo. Mbazweke unukwewo akode kwen eguzome afa ọchịagha Ezichi Carlo Mmong Ezichi Mmong Carlo ọ sị nke mbụ ha arịọtụ ndị akụdị ma unu ewekwa iwesị ya abịago onwe ya ọnwụ ife banye ya ga Enugu ụtụtụ a ọ nọrọ Enugu kpọm si m ọrụ ya ma nnọchi anya unu ma Colonel Augo onye okwu ogologo ọ sị ndị ya ga-eji 50,000 naira eriri ndị Akano ji n'ọdụ ilu mbakwa ọdụ ọfụsa m ga-eji 10,000 naira eriri Akano ji ankụtụ n'aka Colonel du yozi with 50,000 naira ya sị onye Chineke tụfu afọrọ ọnụ etufu nshi nwata ya ọtụfụfọ nke ya ya nne ya 10,000 naira gwere ji agbọbụ ya. And my local the special guest of honor in the person of Dr. Chief Emma Udo Okpai, represented by Engineer Uduma Oma. Engineer Uduma Oma mega represents Dr. Chief Emmanuel Udo Kalokpai. You're welcome. Akano Kaliwo Akodi Kwen Chief Ikenga, one of Ofia Kingdom, Ikenga Buruburu Oji Bakai ya Akano ambaso ya so ya simoja nochisa aya mozi anda Akano si afa ya aza Udo Kalokpai ife ọbụla ya eme Akano udo acha ofe ya kwere si ayo esikwa mozi anda Akano mwabiale si morizie rizia ya nọwa ife onji akibo 50,000 naira ose gwere oriara Akano. Thank you very much, Chief Emmanuel Udo Kalokpai. Ameni Putukwankelu. And my for the sitting senator, represented by our own Prince Emma Nwosu, Okpaife Chief Ojuzo Kaluzia. Ogwerebe mmammanụ akwụdị mmammanụ ọzụrụmese mmammanụ biliko eguzoma afa the sitting senator His Excellency
Senator Dr. Ojuzo Kalu, MON, the King of Ahafia, the sitting and incumbent chairman, Committee on Commercialization and Privatization. Osmo Kele Nde Akano, Maretumwa, Mona Gidea Yabia Urugu, Makanoje, Maria. Yasmori Otuno, Biko, Efekmanongba, Owa ya Dege Wosi, Ya Chiri Otu, Nemeheme, Gudo, Baisa, Ogo, Owa Efere Gudo, Ebuda, the Gogari Faniga, the Ebo, Uno Biko, Ifapuga, Hapuga, Ifa Nsubu, community, Oga Baniga Meta, Meta by a Pesiqua. Yasi, Yakale Tunika, Nezi Kodogayani, Monoroya Nobia, Omuno Doya, Uno Yaka, Ani, Nkauni, you may appreciate the Funamega. Owa Yasi, Uzo Kano, Apugodi no Yafudaro. Ojuzo Kano would the only senator. As of today, if you look at his impact, about 4 months of assumption of office, more roads are still rolling out. MLA deliver many roads in less than 3 months, when other senators are about settling down for business. Yeah, see, they can increase memo. Imo Road, Yamalo only the attention. Ishabara, Pununduruma, Ya Lebanya, Yasho Yaba Indoreke, Yasho Yaba Indoreke, Yaba Yamuku, if I was Ojuzo or Rosa, if I were, if I effective and quality representation. Maniganya, ya bia afuni free phone. Ya nwe more to deliver. Mano. Ngawuni ifo yeruru nuji. Osi ezi akanu osi. Noji pe fa wafa. Mi se maka uri en kemera ma hule. Osi ezi akanu osi. Mi gonya ri lozi une presema ngosi of Akanu autonomous community. Ameji 20,000 naira region. Thank you very much. ADU President ADU Nanulia, Ozi Barato Nduduma, the Imo Road, the city senator Pelem Pasia Yemele, GR city senator, Yagos Azua, GR Prince Emma, Bohane Aneda, J. Martins Mike, Odirinda Kanuji with 50,000 naira. And Mejikwe Eji Kwoko. And the Honorable Ibe also are represented by Chief II. Okay, I saw my Hale. Ndabia Kano. Ego Sajere Waji Waniri. And Lankori Bomu Kano no. They have asked me for mgbe chief Chinenye Mbabia ego akpọ m ya akpọsọ bịale Chief Chinenye Mba yeriri ndị Kanu ji ya no heri Chief Eda Chief Uchenna Mba yeriri ndị Kanu ji ya no heri Chief Akuma Udo yeriri ndị Kanu ji ndị Chief Uchenna Mba. Okay, afụle m ya Chief Ngasajere Ebori. Okay, wait, and now I can't remember I am a all my principal
Chief Chinenye Ayamba ọ sị obi dị ụtọ maka mmemme ya na ndị Akanụ iri ji 50,000 naira ugbu a akụtụrụ na-eji ife Chinenye Mba oririla Akanụ ji with 50,000 naira. Akpọrọ m Elder Chief Uchenna Mba mezi ya anaghị ejikere apụsaje Chief Akụma Udo eso ya anaghị ejikere apụsaje Anwụ Kosi Chief Uche Udo amara chọrọ m ebe onye ọrụ amara akpara n'ebe ọwụ Chief nwa Chinemere ọbịa mmadụ anọ ọbịa dị ede Akanụ dị ugwu oyere egbe kweriwo uke abụọ dịgara na Akanụ ji kweriwo antụ mgbere bụ emụrụ m a na-eji iji akpaghị m aka megbere na ha aka ọgụ na-eme ndị ibe m ndaji ọwa eriga a na-eji 10,000 naira eriri Akanụ ji anọghị eme ya niwo Chief Akụmodo gwerele 10,000 naira rịọrọ Akanụ ji Elder Chief Uchenna Mba nọwa ejikere Elder Chief Uchenna Mba Elder Chief Uchenna Mba abịala eriri Akanụ ji engineer Akanụ nnukwu ewo ọrụ ndị Anambra wasị oke okwu adịghị ụka mgbede Chineke mele ma ndị si na anyị anaghị eri ji anyị erila ji afa Jizọs ife 10,000 naira. Elder Chief Uchenna Mba 10,000 naira akpọdala m Chief nwa Chinemere mekpọ Dr. Uche Udo Kosi amamikom wọnọ onye esomana bịa atebụl ya onye ndị ọnọnụbe yes ebu nwere akwala mkpe ara ezigbo anasa ndị special guest anyị ndị ọnọnụbe nwanne ebele akwa wọzi awọbịarịara Akanụ ji yes Akanụ anyị mma mmanụ iwu ọnwa anyị iwu ndị ọnụrụbe nwanne agbala ọsọ ndị ọnụrụbe nwanne anọwa Akanụ anyị eme ife dịtanụ mma ike amanụregasi Akanụ rigadita asị anyị abịarịrị ndị Akanụ ji anyị gị ndị ọnụrụbe anji mmanya eye 5,000 rịrị ndị Akanụ ji ọnụrụbe mma mmanụ iwu ọnụnụbe Kanụ ndị ọnụnụbe 5,000 naira ihe mmanya unu na-eji unu ka ọkụkụ unu ntụri unu anị na-eme egwerelaje Mbazụ unu kweniwo mbukwu unu kweniwo ọnwa ndụgawa ebe ọnwa nwukwu Akanụ jere ala Bekee kpọm
ya sị m ife ya afụ ga-amịtaga ya obi ụtọ ike ife ọdụmọ nwaanyị megị ebe ọ nara elele ghara ebe ọ rị precisely from United States of America ya sị dị ụtọle ife ọchị dịga ha n'obi ya enwe ife anyị eme ọzọ Chief Uche Kalu Osu Idika ọnwa mụrụ elu ama nkwere isu nwandụ macha ji ike ọ sị ya eji 50,000 naira eriri akanụ ji ọ dị nka ndị akanụ kpagatari na ọ dịka ya obi otu ike biniko megbere ohere lọkụpụsa uke Ugomba Woro Royal ndị nwanne nwata gbọbịarịrị akanụ ji Ugomba Woro Royal wọn hapụsa ụmụ otu senior citizens ma atọghị ịkpafawo n'ihi na ọ ndị ebe dịle retired they not tired so ana m achọ wọ́n rí ara Kanu ji ma ọkụ keleta ọwụ our uncle Ole Udumekpa ọya wụ the president general ndị be na-asọ ma ndịkwa ya aka ịgba ma ndị the secretary ndị be na-asọ bụ ni Elder Okoha Kalu Okoha ndị ọ dị retired but not tired amamele nji anịwo Mike ọbịa ndị okpogo ụwa ndị anyị ekelewo ma nwa nịghị nwa kele anyị ekwere n'ihi na ngozi nwoke ukwu praise the Lord mmemme nwanne dịte ebubo ike ozu ada akwanye akwa ọ na-akwata n'ike na ya mee all 5,000 naira. Uncle, thank you very much. Uncle Egrele 5,000 naira riara ndị Kanu ji. Uncle Egrele 5,000 naira riara ndị Kanu ji. Uncle Ole Udumekpa. Elder Okoha Egrele 2,000 naira riara Kanu ji. Elder Okoha ji 2,000 riara Kanu ji. Mbazụ eke kwenu onye kwenu unu bụ iko moto ma nke ndị uwe ojii ma nke ndị akwụkwọ iri unu fụra alọkụwa bịa rie ji akụdi eziyu Ishira Kanu Unugwe Ponjelu for Brigade Commander Amayo Goya Unugwe Ponjelu for Brigade Commander Ani Yosi Amayo Goya Unugwe Ponjelu for the Area Commander Police Amayo Goya Unugwe Ponjelu for DSS Commander Amayo Goya Anzi Wezi Obiara Kanu ji Unugwe ji ọtọ edo ya Palace ụbọchị wa bịa egwere ya agbaghị ụgwọ ya Dani James Ukore Awa egwele 2,000 naira riara Kanu ji and Dr. Uduka Awa egwele 2,000 naira riara Kanu ji asị egbepụ ji for ndị dumo ha eji ekpa afa ya Udukawa. Onu biko ndị dum ịkụga mkpa mechua ya. Onu biko ndị dum ịkụga mkpa mechua ya o. Onye ọbụla akụga mkpa mechua. Onye ọbụla akụga mkpa mechua. Onye ọbụla akụga mkpa mechua. Andu ko mee ife wọchi ime. Onye ọbụla akụga mkpa mechua. Mbazụ eke mmamman Ichira Kanu mmamman Oyinebe mmamman ADU mmamman Mkparawa Kanu kwen Iyemoke kwen Ukarabu Kanu
unu chere ọdaukwe mmamane nnukwu mmamane odo mmamane ịkpawukwu mmamane akanu mmamane ishi akanu mmamane oyirebe mmamane ediyu mmamane inyowoke mmamane akode mmamane Ugomba mmamane Royal mmamane obi dị anyị ụtọ tab na ọbụkwu ekwelizu kwanchiri ebe a ka na origachi uke abụọ wariga n'echi wawu ndị nwana ya ọchị anyị abịa leleta ujuwo ọnwụ ndị bụ n'obi elega ali aka na n'ihe mekwa nri afụ ujuwo bụzi ebuzi onye akọrọ akpara ji jee kọ ịpụkwa ji nnọọ wee ji eru aka ya obu akarịa na ndị mune nwata ji anyị ya ebu karịa nkewa maka eleghị iwu ndụ o ji ede nna mụrụ nwa ha ọka ya a na-asị anyị eji 5,000 naira Ugomba wọrọ Royal Ifeanyi letụrụ ọjị eye ibe mmanya ọnwa ma nke bekee na ibe ọnwa Ifeanyi ise anaghị eme n'ọnwa dịlụ aka ọnwa anyị gasachara ọnwa anyị n'ogo na-ewepụrụ azụ ewechi azụ akanụ mmamane unuche ugbo irambe unugbawa asị eji ụtụ nkụ ama olili ozu anya fụlife ndị nwa na ya ọchị n'ime anyị ukere abụọ owu dị ike ngara ibita asị ndụ adị ozugbo anyị dube n'ebe ọnwa ruo aka ya aka nke afa Jizọs unu nọ gị ebe mba azụ eke unu kwenu ndị uke ọgbapụta ya ọsọ ike wọm ụwa ọgụrụ anyị kwesịrị ịgụ unu afa ebuso m afa ndị Akanụ maka asabuzo m afa ndị Akanụ ama ege ndị eji ogo Akanụ ukwu aka azụ mebie ndị eji onyere egbe aka azụ mana asị uke akụdị wakpali nganga ozi ndị onyere obi siwa ya eme karịa mmụọ o kwesịrị ife mfụ ebe ọta akụdị kweliwo Ugomba wọrọ Royal unu afụlife ndị mụnụ na ochi mme unu sịla gị ọya akakwa nkewa mma ya mee afa Ichinaka-Anọ afa Onyinegbe Nkansụl eji m ohere ọnwani asị uke Ugomba wọrọ Royal unu mere n'ezi anyị otu afọ unu bụ iri ji aka gasajem
maka ntụtụgba ndị ọtụtụgba ji ọgwụ ọrụ eziokwu emu gị achọju ule si ya di agwụle ezi ma atụtụgba di agwụ ugwu onyenebe kwere o onyenebe kawo eziokwu kawo ana m ụbọchị aka menase iri ji aka anụ amaza tọktufere emeluke iri ji aka anụ elere ejiri ya ata ọ dị iche ike ọwụ mmiri a na-eji eme ya menase the committee lead by Ohasa today Elder Ibe Njoko Oyinebe 2 ọrụ onye m na ya aka ya wụrụ adịbịa asị onye nwe ọkpụ mmanya asị ọnwụ onye ọnwụ nwụrụ afọ onye ọnwụ nne asị Oyinebe 2 ejeru na sie Oyinebe 2 ameriri akanoji personally ameriri akanoji nne m jeriri akanoji ọnwa awụ omeala jumo ekwesị eme before iri ji akano na-esie abala m uru ọfụrụ m ana m my new home before iri ji akano next year abam my new home excuse me ife foto akama foto ya mbụ courtesy pie Ohasa today asim am eriri akano ji before eje eriri akano ji am eji eriri akano ji ya wuru ewu ya wuru ebulu ya wuru efi am eriri akano ji mami mi ibe mo na-eme onye ibe m anaghị eme ọwụ ufere emeluke si na-ewe ga arịọ ga jio na-edo mmanya na-edo kadopio ya ọrụ courtesy by ufere emeluke a na-eme ya ka anụ na-esie ọ na m si aka anụ unu kwere na-asị ji ugbu a jeru that next year ndị ọrụ si na-aka mmanụ ga-adị udo nwanyị agaghị gba anyị afụ ụzọ rie jio maka ka anụ adịla udo onye ọrụ si na-aka mmanụ ga-adị udo ọ bịalele anya maka ife m ga-efụta mgbe m ji sa ma eriri akano ji and azụ ya bụ ejesi onye nwufere oji aga eri jio onye ọka yarị na mmerịga ọnọtọ mmere gị ike na-ese a na-eriri akano ji na-esie ọzọlese akamaka ịgba gị and ka mama bụ eriri akano ji a na-anọ my new house eriri akano ji ọzọleka ka na-ewo na-ese dolo a ngwere ọkpọchi
All right, so as youths have you seen what is happening? Wonderful, as you can see from there. Oh, she's beautiful. Gorgeous people. It's so amazing. To see the beautiful girls in Africa, in Nigeria, in Angola, come to Akara. As you can see here, we have beautiful. All right, how do you feel about today?
Life.
chief medical officer, the consultant. What be the Taniki Adama Sike Ibudo? Nico, Amara Ruagi Allen. Amasa, ife malitere ichi adịghị akwa ahụ bịara gị oyi anyị kelekwa Chineke n'aka ya wụrụ ndị na-etoketa anyị ọha na mmere ga ọha ịfụ nwa ya anya ọha ịkwụ ibe anyị ọya Kanna, onye si ha laghachikwa ebe nọ okwu imechi okwu ife nwa menu ugwu akụdị onwe ndị omeye ọnwụ ife ka obi mba otu obi ya na unu mba o nwere ike ife onye nnụnụ ọgọ nwa ndị ga-eme ya omekwa ndị ọgọ ndị ife ọnwụrụ ndụmọdụ bụ in case such a thing happens again. Okwekwanyi Masasi Elder Engineer Awa Eke who the Secretary General Akanuku Development Union Onisi Anibia at the Development Union always Yokusi Ani the President General Chief Dr. John Agurile Yokpagani Ifedu Ankeke Egwuregwu Company Anti-Ima Iji Mehamara Jem election Anti-Ima na they can repress Igokwa Ogo Yes, for this particular election, that doesn't mean let's give others praying. The most important thing emekwa ha mara sị ọgwụgwọ nwa ụmụ akwụkwọ nwa ndị ya hazi ntụziaka ikubisa ndị ya ndị isi ile anya ndị ọdọkwala anya sị nwere electoral committee eseti ọdịgide na-egesi ndị electoral committee ya ndị aga very, very good for their selected electoral committee. Reading of election was the appointment of the committee. So when I appoint the committee, and the Troyan, so that I can see yes, you look at the composition of the committee. You have only a member of that committee, and the force it is an guidelines for the land. Free, fair, credible election. Like I said, the most important thing candidates are the best of them. Candidates give us. Based on what the
side, if you look at Bibia and your administration, over 8 years, only Obiata and the Mundia. And don't make one high horse and so when that couple goes. Makawe Modiki, Iguzo, Ekomako, here I am also. I'm already there, they are made less new leadership. They have less when they are. Oh, we can get the young episode. We don't want them to you go to talk for the general by that every no. First, depends on your if ordinary what they do, not give you a position. You can roll over say a day for a clan. Yeah, a challenge here. Like you said, I'm going to have a video 2 years ago and then you'll be saying, calling them to get come back. One in there, will be down. Man, I think or even your objective for get that position. That objective will manifest. Whenever nature, before the real again, you can achieve what you take, therefore, you feel the ready to start. Then, what if I get on the road? You need to give your time, you give your resources, and you give your experience. These are the 3 things needed for any leader. Why have I already your time? Why have I your resources? Why have I your experience? Intelligence. So we have a manager for this. Even though I did not give me up, then I'm really committed. That's my advice to the new leader. I'll be giving my advice to what's the nation is. Let them be resolved. Once they have that resolution, they're working with because critics will come in, and the way you feel, yeah, that's what they do. So once you are resolved, and if you convince yourself and your God that you are in the right step in the right direction, then you will not be disturbed. Thank you so much. Now, so many people are gathered to honor the education, to honor the tradition, the word of Akano, to thank God. See, I am going to the Messiah. So many of us to be going back to our various destinations. What is your prayers? My prayers, I really want to appreciate them, thank them, and especially those that we call our special guests. That one, I don't know, that we invited, and they came and came this evening. So we sincerely appreciate them. I said, my dog, my family, my identity, I wanted to remember that. I said, amen. You know what? As it is now, if I don't mind it, do you know Bashara Kano? If I don't know, I you question my Bashara Kano, I am no layer, I am full layer, I am full of Notiga. Me go one more. When I know Gentle Prince, they don't know how far I make a me by my Marabia Kano Jupra. Gentle Prince, we are. Afamo, Namogo, Udo, Namaza, or Bosso, Ona, Ndupe, Amon, Amo, Ezi, Eku, Ndi Olo, Aboke, Amon, Abokuku, Nwa Odawuku, Akano, Amuku, Amafo. Amafa nigga do America, Akano nigga do America, Miga nigga do America, I wouldn't think him, Miga what Akano is what I am. We are here to promote, Adamazi TV is here to promote our culture and our heritage. We are here to connect all of us to our roots. Adamazi TV is here for you every time. Now, do well to contact us for a traditional marriage, wedding, naming ceremony,
burial, and event coverage. As the men, now, let me remind us something. GPN Media Production is a grassroots media. Contact us anytime, any day. We promise to give you a quality job. Bye for now. You're not watching anything. I see action there. Okay, guys, if you're still with us, this is Odomazu TV right here in Akano, Ohafia, still connecting the good people of this community to their roots. Wherever you're watching from Akano, Ohafia, please kindly let us know in the comment section how you feel about the event so far that you've been watching through our platform today. Let us know how you feel. This is Akano Ohafia New Yam Cultural Festival 2023. Please kindly share, if you're still with us, kindly share the link. We are not tired. We're not tired of bringing you the live coverage of this wonderful and colorful cultural event here in Akano. Akano the great, one of Akano is actually, Ohafia is actually one of the biggest communities in Abia State. In fact, Ohafia is the biggest community in Abia State, and Akano happened to be under Ohafia. The dance you're watching, the cultural dance you're watching, is actually called Ohafia War Dance. Who is figuring this? Nobody is figuring this. What's happening? What are they doing? Group picture. Actually, that's a group picture. Okay, we are still here for you. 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 This is beautiful. This is beautiful. This is beautiful. This is the arrival of the Deputy Governor of Abia State. So this is actually the arrival of the Deputy Governor of Abia State. So as we promised you, that we will bring you all that is happening here today, and it is happening. This is Abia State right here to celebrate with the good people of Akano Ohafia. That is the arrival of the Deputy Governor of Abia State. Rather unfortunate that he arrived when the Ezoko left almost at the closing hour of the event.
But the good thing is, he made it here. Okay, I got the information that this is actually Etiokwe House of Assembly. He's one of the House of Assembly members. So, yeah, as a matter of fact, he's one of the government officials in Abia State who has come to celebrate with the good people of Akanu Abia on their New Year festival. Stay connected. Share the link as we continue to bring you this amazing, beautiful, colorful, cultural event. So, as you can see, he's been held. He's been hailing him Etiokwe, so meaning he's known. Oh, Nyamama. So he has come to so that is okay, he's been led to where he will have his sixth. Please kindly share. Honorable Kalumba, want to welcome to Akano UVT on Amora 2023. Akano, Unu Bueno. I'm Etiti, Unu Bueno. Mahafio. When? Other than Merembo, Mea, Akano, Uku Autonomous Community, Marase, Honorable Chief, Kalo, Mba, Etiokwe. Ọnụ ụzọ Gesachele, Orusale, obi ụtọ na-ewo, ọ wụrụ ezi, Chinagano, maka ndị akpara ndị ga-anọtụba aka oge ọgbọ ya, Chinagano ahapụla ebe ọnwa dị, kama anyị ga-anọnwa. Garụlege uko onwe abụọ, mmemme a, garụlege inyom ikom Akano ka nebo, Akano ka says. Honorable Etiokwe, on the game with the Jeffisa. Akano Satagazika. I'm a boogie, as far as Akano is concerned, you won't say. Yeah, I'll let the line know. You won't supply. Major, I know. And I say, if I had to go here, I'll say, I'm Kelegagi, Makamondo ya was Oga Catholic over Quencher. Come in my name, sir. Well, before I come, that's why I come from Waga. And I come up by gas. You're welcome. I'm a lot of warriors. Them not warriors. They tell me about what? Thank you.
Sama karre lembo hawo nyogo wewe mmemejo ukale wa bosa ame bisakwani lelo nusale bakano za bana za ya ana sewo biko ebo abe beseni abe mekaria aho yibe mo and trust ana ebo kwalo nudu je banko ama do eme ibura mo do je bodo ama do kwa eba kanu zo ba na zo ya amen una shiri eba yerusalem kan no di apa Jesus amen biji muna swali ma wado ko okay anti ya le trulu aka yero pa eba ta ko la ko My honorable Yoshirika, honorable Bossa, and the government when you take care of them I'm on level LP in that cano Amana 6 years and the secretary can so now I can do so you so that cano coach who are carry for fun that cano when you have about onye nọ nke ọnọ ebe awaye ndị mara ndị ọnwụna aka anụ nọ na mọmụ ugbe sọfụla awara predinara ihe dị ezi ogo dị real emergency eche obodo Chineke ndị ọdụ ọyighara ntụme ibu na gọọmenti n'eziokwu ọnwanye ukere abụ ọmịrụ eche adị ntị eji ugo ọgọmba n'ọnwa ọnọdụ ebe ọrịa adụkwu nyere ya aka ndị ọnụ na gọọmenti udo dị bedum unu bakwa ife eme one side unu igere egere mara nke ndị truth nke ndị eziokwu ndị ọha ọfịa ndị agwụ mkpa kemis nke asị abịa asị n'ụbịa mgbe mmemme ọgwụ na mara nke ndị truth na mara ndị ọha anọ ibu nnukwu na-emele kama Chineke gozi unu ibu unu mmemmeba mbusa ọkpọ unu dị isi ụtọ na-eji ya ala ha nọghị n'ụlọ ibe ndị kwere wụ ime m ga-atụolu dị ọtụ ịghachi chịkwa ọdụ na ọ dịbeghị eji achị ya ị ga-achịba gị ịchịkọta gwarịa sineti ekwori ọjọọ ụzọ nọ obi nke mata ka wụrụ gọvanọ anyị ga-atụrụ esi aka n'ihu si alụ ọgụ ọma gị ka kanụ mama na kama ọnọdụ anyị abịa hapụ eziga ma anyị si n'ukwu ha afịa ọdụ so n'idu ọchịchị ọ dabara ya njem ekwere m ike si njem ọdụ ya adabara ya ọchịchị ọdụ ọda ibe ọ chọrọ ịgajewo House of Representatives ọ wụrụ eziokwu ọha afịa ama m si nwa anyị ọnọ n'ebe ọ nje emebe afọ asatọji apụta onye nke onwe ya adabara ya ya mee ha m were ohere onwe anyị n'igwe okwu onwe anyị aka ndị odu bịa letu aka anụ bịara aka anụ mmamman ọhafịa ofu mmamman biko anụ m etu ndụmaka azụ honorable member onye Etiopia asị ọnụ ebe ọma nọ n'ihi na ọ nọ ọga dọwara ya ezule mgbe kweme na-edu ime osi ọnwa wun chief Fred Eke Idika mgbe ọ na-edu osi ọnwa asị m ịnwụ ndị kwesịrị ibusifu anyị esowa azụ ebe honorable member m ebusala ifu anyị eso ya azụ n'ime ya ọ sị m ruo oge a ka anụ ma ọ gwere 50,000 n'ọnwa enye mmanya ọnwa ọmụmụ ọkwụrụ ọnị ndị aka anụ n'ihi na ya marala aka anụ nwoke mba so ebe anyị rusi ata nnefu honorable anyị ndị esote ya azụ ike ma taa ma echi
ọ gafe ugbu a rukwa ere after 4 years a ndị kasị ya azụ n'ihi na anyị achọ obe ba ndị ọha fiasị ife ọbụla erusila n'anya aka ime ya anyị asị unu kan unu emele nke unu jita ya ike udo dị tụtụ ike ọya ma anyị ji bịa n'ihi na ọwụ ọkpụkpọ jụ nha oyi anyị ekele unu kan iji biko ugwu gwa mmeba ma efuli Chineke n'ibe ezogo let them find the guy. Umorisi Oriaba unu kano Chineke emela ome ha lezua ndị so ndị ga-eme ome ha eme Orisi biko eje nwanna Joseph ọ ga-akpa ịtụ afa ụmụoda ukwu ya family kpara anyị n'obi dị gị efusi mmemme ha lerute bọọ mmadụ eme ha ga-ekwewa ibe ya isi biko kpatụrụ anyị ụmụoda ukwu obi anyị otu ike maka mmemme onwe meta a nsị ụzọ dị mma aga ya gara ọnọdụ igbe ọdụ nwa dị aka ya karịa ni ụmụoda ukwu a nkeleta Chineke ihe eleghe a ji mega mmemme a mmegakwa ya hoo ya rụsịa chere ụtụtụ ya rụsịa nyeghe aka esi egbe agbaghị ụkwụ akpọgụ na-asị n'ọnwa oge a nna ọ dị ejighị oge ọnwa nna enyi ọ dị ife anyị ga-erusi ifu anyị ndị omebiri ife ọnwa nna akpa anyị aka ọkụ nna bụ enwe aka anyị ga-adụbe ya aka ya mee ife ọnwa nna akpa anyị aka anyị eji ya na-ekpekere anyị eji ya ije ya afọ ruo afọ si a mgbe ruo mgbe ụmụ mgbe anyị eme asị achọla udo ụnya ukwu achọ ụmụ mgbe anyị eme ya medụlụ ansị ndị Adama TV unu emele elegunu ji gova okeshọnọ ikwuriba afọle ya ichini fụ ya ogboriba afọ ya aka nudu mfụ ya ọhafịa nu mfụ ya ya mee obi tita ya otu ike ka afọ ụmụoda ukwudo ansị unu emele kan onye isi gas now we have before us here the Onowu ndị Igbo na Ghana ngọkọ nwe mere ya maka ọtụgba nwoke mmadụ onwe ife John the Baptist ifo ya si onye bịara n'ugbu ya ka chọrọ ukwu ịkọwa ya ịkpara onye ọnwụ ọnọdụ biko onye mere ya maka ọta aka ndorughela gị be mmiri ya guzokọta but ọhaneze Ghana
ọnwụ oke mmadụ mere ya nọkọta ugbu a. Akwụkwọ nsọ si mgbe John the Baptist nọ na-ekwuchi about Jesus, ọ sị onye bịasaja anyị ya ka toro ugwu imetụghara aka akwụkwọ akpa ya. Biko ni onye mmiri ya nọkọta aka torughara gị n'ọkpa ya, but zamara Chineke anọkpami ya nwa and o wee n'etu nọrọ onye ọhịa Chief Kosi Uche Udo Agụ Kosi Aba. Biko ni aka toro ugwu ịkparị onye ọwụ o gwere ọnụ ya kụrụ abọdi ya Chief Ka. Biko onye ada anyị ọhaneze mma mmemme anyị mara onye wụ ọhaneze Igbo owu Igbo mma mmanụ ana m ekele ndị ọhaneze na-ahụ maka ihe anyị na-eme ụbọchị taa. Ihe anyị na-eme taa bụ iri chi Akanukwu Kingdom, and ahapụrụ m obodo Ghana ebe m bi bịa ka m nọnyere ndị age grade na-eri di ya. A na-eme ya 2 age grade na-eri ji n'afọ dum. So ndị na-eri ji ugbu a na-akpọ Akomba age grade and the na-akpọ Adinti age grade. So I was invited to come down. So I can witness this irichi, which we thank God for a successful one. I'm very happy. I'm very happy. And Chineke mere IG Mayor Rona Jedebe na ewu so popular. Okay, mo ta ga n'ihu n'aha Jesus. Amen. Uche Agụ Udo and onowu ndị Igbo na Ghana. Ndewo ọdụrụ na mma. Onye isi ị ga-agba abara aka na onye ewu. Ikpe ọnwa ma ịkparị aka na onye ewu amamife mmekakwa. Biko eji ịmasa gị na mmasị ndị ifesi onye ewu aka tụrụ gị nọrọ akụkụ n'ụwa mmarife mkparịga kparịa na onye ewu. By the special grace of God, Chukwu Okike ka ekere mụ na gị gụwa na-ele mma na-ele gị. Ihe a na-etu m Akụchinyere Anọdị, former chairman Ohafia Improvement Union, former president Abia State Progressive Union, currently the traditional prime minister of Igbo na Ghana. Ana m ekele ọhaneze. So ọhaneze mmepsi mmekpa ife mkpaya ife nwa mkpaya ugbo ka confirm again my words say aka toro gị n'ọkpaya well unu afụla ya. Even one rule I say behind every successful man there must be a woman. We have a beautiful woman besides him. Biko anyị na-akpọ ya afa aka ntoru ya. Biko ne anyị gakwuru ha ọgwụrụ ọnụ ya kpa ya afọ unu afa ya o unu anụ ya. Madam Ga amara to lewo Maazị Lọlọ Winnie Uche Udo Lọlọ Akụchinyere. Onono ya no ebe ọwa ka wefe ọza anaghị aga m ọnụ apụsa. Biko nne na obi dị gị maka emume mme ụbọchị taa ọ gara nke ọma nne na obi dị gị. Obi dị m mma mmemme eme ụbọchị taa dị maka ọ wụrụ ife dị akwụkwọ nsọ. Ọ dị mma onye kwa ya ori ya, so ji ọnwa iri taa dị ọ gaala nke ọma and afọ m nne obi dị tụra n'onye ọbụla ọkwa na obi dị iwe ụtọ. Obi dị ka m otu ike mee na si Chineke emene ya wụrụ ife gaa n'azụ ekele wụrụ nke ya afa Jizọs. Amen. Mami biko ewo nwa me anyị chọọ ha gịnị ndị inyom ibe gị gwọrịa ịnụtụ ndị inyom ibe gị ndụmọdụ gbasara ife ụfọdụ. Nke mbụ ife m ebu ụzọ aka iwu ọwụrụgele amụpụsa gị elu ụwa ọ gị wụrụ nwaanyị onye amaghị Chineke ife kọnarị ya. Ọ masịkwa gị na ịrụ gịnị na inwe ego n'ọtụ obodo, your first foundation must be honoring God. Ịmara Chineke nke mbụ ụwa nwa adịghị ụtọ. Then ịmara ha anya gị wụrụ onye elu n'otu ga-akparị dịka ugwu ga-eluwe anya ife ahụ ịbịa ọwụghị ịmụ ọnọ na di achọ di ọwụghị ịnọghị ebe na aka gị na ha ebe iri
so ife ma karịrị ụmụ nwaanyị ibe m ụwụ onye ọbụla bịa ka ụjụ onwe ya sọpụrụ Chineke eke gịnị ga-asọpụrụ nne na nna gị ga-asọpụrụ di gị ga-asọpụrụ ife dum mmetụta gịnị ka Momeka imele ọhaneze akaụntụrụ gị be chief ihe doo ya ọ dị ya oguzo biko na unu hapụtụ ma hapụ awa gachi etiti anyị nwa oke mmadụ ọdụ ọ dị big fish asị ọhaze ka ihu si isi anyị anaghị achọ ya achọ ite. We have here before us. I'm not but I still remain president to go to pray. I'm a priest, so I'm being done now. His Royal Majesty says, "Oh, come board, okay? I'm being there, however, I am chief." I don't know if it's but only eze eru ya biko akpata na-ebe ọnwa enwe mezi ndị akwa aka anụ o gwara ọnụ ya baịbụl ga-adịkwara ụlọ chief ka biko amasị onye ewu biko ọ mewo ndukwe basị ndukwe ife etu n'oge ọwụ onye efe eze ruo ya chief onye efe eze ka biko ịfụlele eme ha mee ya ọ nwere ndị si na ọ ga-eme o mechara mee infat o mere ha n'isi live nga n'obi dị gị eziokwu ịbanyesa m obi taa dị ihe abụọ ọkpọ ụzụ ma ndị nwanne m ozugbo ọdụ m asị nwa njiri iji ozugbo adị m nsogbu iri iji enwe m strok se aka fọmụs Chineke sị m eburu abịa ezi ndị mburu ya abịa ezi obi dị m ụtọ ife dị m emejeta adị m very happy uchi ndị nwanne ma ndị nna m ozugbo adị m nje elu ezi I'm very happy. Thank you, sir. Behind every successful man, there must be a woman. Hey, child, we have law only friends before us. Child, I don't remember me and we are very ya. Papa, see you only go, but I have only friends. No, me and my house. No. Because I'm a son of only face Mrs. Ndukwe Comfort. So over to it, I see Chineke Keletare. I was a man in Orangeos. No one will go. I will because of the DDG. Everything we want to do, you are for DDG. All the men in Sonoya, every Hanelege on the Jerusalem. As a Chineke Rio to Fatison. Amen. Momeka, we have before us here my neighbor, okay, my intending neighbor. I'm a landlord already, though he doesn't know me well. Then after here, you will know me. My intending neighbor, I greet you. Hi, Manage. You're welcome. Oh my God, Emeka Orobacho. I'll be very much happy before I make it. We own at the time. I am ready to put me over to the Bahama, don't marry me. Because you can't come. I say, I think you have to go. I'll pass it out. Amen. I met a person. There's we the Aramazi TV. We know the fear. Now we have before us a big woman, a big fish that can never be hidden. A big fish. Yes, we have here before us. Also, there, man. Over Nigeria, never to get power in the world. This is a big problem. We never know the Naga. Everywhere, Umpamaya is so far from everywhere. I want you to. Oh, that wuku because the make up by Baba.
mọmi ọsọ dị eme biko gụrụ n'ọnụ gị ụfụrụ abụọ ji gị che Akano Kano che Mbazueke Kano che Obigolu Kano Abia State Kano Nigeria Kano obi dị m ụtọ nke ukwuu ụbọchị taa emume ndị akụmba gwọrọ adị ntị na-eta iri ji n'ụfọ ọ pụrụ ichi na nna awọ ọ bụghị ugbu a ọ nwe oke ife ghara ukwu ọ nwe emume anaghị ala n'ala ọ pụrụ ifu nna ya wọ ya mega orusi ifu anyị nna adịga ruo mgbe anyị akazie ụmụ anyị wa anọchikwa ụmụ anyị anọchikwa afa Jizọs amen lọrọ karịa ya fago ọmụ nwaza Mrs. Unbeatable Osinachi Ibe ọmụ onye London nwata m onye a London nwa mmago bụ ya ọta Prince Ibe kalijekwa na alụme ọmụ nwa ndị ngwọbịa ọmụ weshe ndị inyom London ufu Kano aka kwame aka isu na ga anụ ya ọnụ ebe nwa ọnụ ugbo nwere ndị ugo nwa mee na ihe ome o nwere ndị si na ọ ga-eme o mechara mee so nwa mee o ji wisi achọ ịfụwọ anya mara nnọọ obi ka ji dije wọle mgbe oru gbasara ọ ga-eme na ọ ga-eme ya metụkwa nwere obi ụtọdụmụ anyị eji aga eme ya ọtụ Chineke si amara ya ma o me ha mee biko ha anụ otu n'ime ndị inyom Ugonwa ọ ya ejirikwa na ya akpara onye ọgwụ gọọmenti mami ka dugara ka ọ dị ka nne maazị nne Kalokolo onye ndị udu ka iwe ekologo ọmewu chieledi ndị akụmba national ka obi dịla gị aga ụbọchị taa obi atọkwa m niile ife ndị na-elega anyị ga-eme ya eme amega meba ya nsọ ọba ọrụ adịghị ya mami ka so obi dịtago chike ọkwa ya obi atọkwa m ya atọka m ike asị amara m elege ife nwa mme ọ ya ekwesị udo ali aka anụ ọ ya ekwesị udo ebe dum ruare ebe anyị na ndị akụmpa adị ntị nọ anyị na-enwe abụ anyị enwela ezigbo mmekọta nke dị mma enweghị mmasị ọbụla anyị asị ha chime anyị mma afọ Jizọs amen omeka anyị gachekwana ifu nna m ukwu ọnwa alụzi anya ifu ya na-agafu na o jiri ụghale iletụzie nna m ukwu ọnwa na-agafu na o jiri ụghale efe nwa nna m ukwu Benson Kalu bụ ega alụ o jiri dị ya obi abasi bi elu imele onye isi anị m akpa ebe a mere anị m kpatụlụ nke gị a mere onye wo ọhaneze elegochide mgbe mbụ bido mmemme ọdịda na-elega ife apụghị ka na-aga kama ekele dịrị Chineke eji emeba ya hụrụ mmemme anyị ọgara azụ amasị Chineke emene nke ọha ọ nara ekele afọ Jizọs amen anyị mere adịla onye wo amasị Kalụ dike amonye uke akụmba eso one of the organizing committee kanna anyị gajekwa efu otu n'ime ndị inyom onye konwa anyị rụsara ifunye awụ onye karịsị ifunye awụmụ biga wụrụ ya ọbụna ụfọdụ ọ ga-aza aka n'ọdụ kọsai onye awụyi amụ nnukwu ji eme ọnụ na emiga jikwa eme ọnụ achụkwu biko afọ Adamazi TV ọya dị anyị mma ha ime ha mara onye wo Maazị Lady Justina Felix Awa alias ọchịchị ndị inyom ọ mee anyị afụle zara aka ụtụtụ afọ gara usekwu fụkwa gị stil ike ka nke ama gị zuru ike biko ọ gaghị efe ewu uko anyway eme ndị dị na-elega anyị mmụnye uke na-eme anyị mmụnye obodo maka akụkọ ife nwụ ọwụghị ame nji na-ata afụdụ ma
ọ maka enwe mmasị Akanụ mmekwa wụrụ onye Akọde awụrụ nne ife ọbụla bụ ọ ji eme ọ ya edupụsa ya maka nwaanyị eme ya ọ dị mma ndị obi ji dụdụrogo maka emume ọnwa eme ha mee eziokwu ana m ekele Chineke onye nwe uwe uju ya onye mara na o ji eme ife ya n'ihi mgbe o yi anya egwu si eji eji echege asị ebe anwụ Akọde ndị adị ntị anaghị anụ ife asị anwụ Chineke akpọ ya oku si ekpere ọ sala ekpere anyị nke mbụ o mee mmiri ozuzo esogo nke abụọ ya mee udo chia nke atọ ya gosi ya aza Chineke nna Akanụ ya na ife dum anụ ya Chineke ekele ebe ọ dị elu n'ihi onwe onye mee ya ma ọ bụ Chineke nke ụsọ na-enwe ahụ ugbu a ebe nwanekwe ya nọpere etu anyị nọperele ndị so n'anya azụ a na-arịọ Chineke ọ nịkwa wee ịfụnanya eyi ikike wa ji eme nkewa onye ọbụla wụ onye Akanụ kwesịrị masị enweghị ebe ọdụ ma ọgwụ ebe ọgwụla ebe ọgwụ ebe anyị nwụọ ya ma ife ọbụla gbasị anyị kwesịrị na-emetụ anyị obi ya mee nnọọ ime nke ya ga-azụ uke abụọ ndị ọsọ na ya azụ ya emekwa nke ya ọ ga-azụ ma na-arịọ Chineke elu isi ndị Akọde ibe iri ji dị nnọọ onye ma na igbu uche ya adị asị Chineke onye fụ na iri ji ọfụkwa igbu uche afọ Jizọs amen ọhaneze obi ji dị m ụtụ ama m sị ọlọ n'ojikwa dị unu sị ife anyị zi unu yesterday ife ame ha n'unu tadel ajụ unu sị unu ya amaru Akanụ alị wini nke ọ dị m na-elegulene ha le masị Akanụ maruo ya alị. This is Akanụ for you. Akanụ who a home of hospitality. Ibi Akanụ anabasa ndị ọbịa nyere gị nkewa. Akanụ bụ ndị ọma. Ife ọbụla gị chọọ ibi Akanụ igosa ya enweta. Akanụ fụ nwa anya fụbiga nwa anya oke. Biko ekeleta mmadụ dum ike ndị nwe n'oge ilele anyị. Anyị wụ ndị Adamazi TV. We are here connecting you to your roots. Please contact GPN Media Production for your event coverage. All your event coverage, live streaming, we are live and direct. I still remain your guy, the Gentle Prince. Gentle Prince Ndukwe, also known as GPN, but my real name is Udochukwu Oboso Ora Ndukwe. Nwanda mo andolu aboke Odawuku Akanụ Ọhafịa unu kane.